N'ụbọchị taa, achọrọ m ilebatụ anya na mkpụrụ edemede Igbo ndị bekee kpọrọ the Igbo alphabet. Eteela iji nwee ndọrọndọrọ ọtọgrafi ọbịa ihe ndị Igbo na-abịa. Enweela ndọrọndọrọ a n'oge dịrị osokwa n'ihe sodala ọmụmụ asụsụ Igbo azụ n'elu n'oge a. Enwere ụdị ọtọgrafi dị iche iche. Enwere nke ellipsis, nwee nke ịgasị word, nwee nke ndị CMS, nwee nke ndị Igbo Igbo. Enwere ọtọgrafi dị iche iche ndị nọ n'oge gboo. Mana ugbu a, ọtọgrafi nke m chọrọ ikwu okwu ya bụ ọtọgrafi nke Maazị S.C. Ọmụ nọ n'isi oche ya, ndị mere ka ọtọgrafi ya ka bụrụ na-eru ugbu a. A malitere na-eji ọtọgrafi ya na-eme ihe n'afọ 1961. Ugbu a, ka m kpọpụtasịa ọtọgrafi ndị a n'otu n'otu. Ha bụ ndị a: B, Ch, D, E, F, G, W, R, W, H, I, J, K, L, Q, L, M, N, O, P, R, S, Sh, T, U, V, W, Y, Z. Ọ bụrụ na ị ga-ege ntị nke ọma, ọtọgrafi ndị a ma ọ ga-abụ iti Igbo ma ọ bụ mkpụrụ edemede Igbo nke ọ bụla ị nọrọ ya, ha atọ dabara adaba. Ọ dị nnọọ 36. Abịa gaa n'ihu na ọtọgrafi a, ekere ya ụzọ abụọ. Nke mbụ bụ ụdaume, nke abụọ bụ mgbochi ume. Ụdaume, mgbe anyị na-agụ egwu, anyị na-asị na ụdaume enweghị nwa, mana mgbochi ume nwere nwa nke anyị na-akpọ ụdaume. Ihe ọ pụtara bụ na abịa na ụdaume, enweghị nke ya na ibe ya bụ, mana abịa na mgbochi ume, enwere ike ịmụta ndị dị abụọ, ya bụ na ndị gbara ụdaume Igbo dị naanị asatọ. Asatọ na-abịa bụ ụda ndị na-enye aka mee ka okwu nwee nghọta maọbụ nwa ụda maọbụ ke mkpọpụta n'asụsụ Igbo. Ndị ọzọ niile merepụga asatọ ndị a, ya bụ 28 ndị ọzọ dị bụ mgbochi omenala. Enweghị ụdaume ọzọ dị na-eweziga asatọ ndị a. Ụdaume asatọ ndị a bụ A, E, I, O, U, U. Agakwa n'ihu n'ime ya, anyị kere ya ụzọ abụọ. Nke mbụ nke anyị na-azụ na ọ bụ ụda mfe, nke abụọ bụ ụda arọ. Ụda mfe na ụda arọ. Mkpuchi okwu abụọ ndị a taa, mgbanyetụ ọkụ ntakịrị, n'oge ọzọ dabere adaba, mgbe ya gaa n'ihu. Ị ga-enyere gị aka ka ị mara otu ị ga-esi mata ụda mfe na ụda arọ. Ụda mfe na ụda arọ bụ ụzọ abụọ ekewara bụrụ ụdaume Igbo. Nke ụda mfe bụ ndị a: I, O, U. Ụda arọ bụ ndị a: E, I, O, U. Ọ bụ ka anyị siri kewa ha. Anyị si na-abịakwanụ na mgbochi ume, na enwere mgbochi ume dị 28 dịka m kwuru na mbụ. 9 n'ime ha bụ ndị gbara mkpe, ya bụ ndị ahụ gwara gị nwere nwa n'ime ha. Mgbe ọzọ m ga-abịa, aga m edepụtara gị ha niile n'otu n'otu ka ị soro m ka ha dị ma sorokwa m mata ha. Ama m ihe ndị anyị kwuru ọ dabara adaba. Ọ bụrụ na ọ dabara adaba, cheta na ị ga na-anọgidesi ike n'ogige a. Na mgbe anyị ga na-enye gị nri na-atọ anya, n'ihi na